phone bakatara nedia batazia na room ebe ono na asia nya na regret this marriage kwukata stone ka akokwu ya wee kunye wee tutu ya na ntị nwere onye obia na eri nke ọjọọ nwere onye obia na eri nke makwa mu di okwu nwa nwaanyị ga-agwọ gị ma mmadụ ga-agwọ gị ibie ya aka ọ mụ kurie osno ụra ka ya maria nwunye wee tiwe wee kpọọ ụmụnne ya duto na ya bi na wa ụmụnne ya wee si na wee nwanyị wee magote makpụta ibia tụtụkọ ihe nwanne ya nwaanyị bụ si ya meze ha bịazie ka agwa ka o si anụ nwaanyị na ihe gbụwaziri ime obodo na mami ya bịarụ wee sị dị nwaanụ n'ihu na maka ya ka eji chụọ nwa ya n'ọrụ bank na bank manager na agbado nwa ya na maka ya ka bank manager ji wee setere nwa ya trap wee chụọ nwa ya wee sị which means ọ bụrụ na ị support ka nwa gị ra bank manager ọ sị yes imagine ihe nne nwa tia Even when the most they can this is one of the most sensitive topic I have ever come across. Since I made a video on this channel, this is the most sensitive topic, some sensitive event that I have come across. So because you buy about yourself, because when I come back one no we can never tell you no say they can ba na onye wona gbasatala ndị Igbo anyị na omenala Igbo no kama nke onye ibi ma nke onye nara ebi ajụkwa here awe na asị biko Igbo onye izi na bata na this channel biko kabakwa na arụ subscribe on our channel kabakwa na arụ drop a comment again na comment section. Don't forget to like our video and share his konyo ọzọ so gina for na channel a ka gba pio so no bosin keta. This video is very sensitive. The reason why I'm just saying very sensitive is that na enwele okwu dị ebe a that na you need the wisdom beyond all understanding to comprehend it. You need the wisdom beyond all understanding to comprehend it. What am I saying? This is a very sensitive topic. Now, can brief you on case we are. Okay, no one. Along the line, the girl lost her job. My good at and I lost her job. The girl mecha somebody mwabe the girl Now something now happened. Mad boy. We're talking ebe imugunwa anafobe mwa onomo biko ke kuna tala mwa kamebe a follow onomo because onomo no kwa adom because according to the story the woman eji ebu ya na moto we bia mgbe mmadu wona be the girl ibu the woman na moto we be through and flow because na okwesi ozi ya ike. The woman was now she doesn't have the mobility and the mobility. Travel in the sense that she is not mobile in terms of him go travel. So there when you do your phone, when you do woman we oliwa mad boy. Boligida can walk on able to because this thing now you need the wisdom beyond understanding to know this thing. The girl the boy wears a worker. We mad the girl ola why the benke the girl bagote bebe bula ba nwanne ha nwanyị see the boy mechazia ka ha ba ka isi anụ nwanyị then mad the girl but I see the guy n'iru the guy and the girl see that na no the boy me bank manager ji wee chụọ nwa ha nwanyị n'ọrụ because na bank manager na-achọ ịgbado the girl ka ọ dị n'anya the girl ọjụ that na ọ bụ na the man is man enough na nwunye being one couldn't have lost her job. In other words, the mom and support can wear did our bank manager. And to crown it all, mama support can we get no problem at this issue. Mama a support I am totally against it. Mana for the woman and mommy Baku Southten, they are against it. Obul mama but the boy. I made him know I will not say it here. Biko actually get this video completely. Always in here T and a comment section. The reason why you say gonna allow me support to work it because now the reason I kuloko men love your wife as Christ loved the church in this, and we are still speaking about the foundation of Christianity because if you know one you may disagree with me, but at the end of the day I want to magidendo on ampagidendo or anybody in na your family dendo kagolonka. I choke amande may go 3 years, 5 years in marriage. I chobanda no go 30, 40 years in marriage. 30, 40 years. You will get to understand that that marriage lasted because na hanare me
ka ndị be si eme na ọ bụrụ na ka ndị be si because enwe ndị na-anụ nwaanyị na-anụ day to day iji asị na onwe ka ndị be si eme ihe dosagodo onwe ka ndị bụ na si eme aside because you people are two different people that grew up in two different areas. Nke a nwere ike ito n'ugwu Hausa, nke atọ na ndị mba Yoruba, or nke atọ n'ala Igbo, nke atọ n'obodo Hausa. You people came to meet each other maybe through social media or one gathering or the other, no matter what. Unu na abo need idosa ka ndị be si eme for that marriage to forge ahead. That is why mo draw in support on wekiti nwanyi. That many marriages na crash today is because na nke nwoke dosara ahụ na ya maka enwe ka ndị be si eme, nke nwaanyị dosara na ihe ndị be anyị na-asọ, and some of the things ha na-amụta na social media. So biko pay attention at this video. I don't know why I spoken for long, but biko just iwe pay attention at this video. Kodikwan. Igbo mụrụ nze m ọzọ na-atinu na-asị na gịnị mere onye na-atụli nwanne ụlọ elu na-egosi ya ụzọ na biko eji m aha Chineke nọ n'elu nọ na wee na-ayọ ndị mmadụ ọkwa ifu mkpụrụ ọbụla onye kụrụ n'ụwa ị ga-aghọ ya. Ọ bụrụ na ị bụ nwaanyị ma nwoke nọ n'iru akwụkwọ i wee na-eme ifu eziokwu ihe kwunye gbasatara arụgbalụ di na nwunye n'ọhịa imebi ụmụ nwaanyị Igbo, ihe ọbụla ị tụrụ n'ọda nwunye nwa gị ga-eme gị ya ugboro iri nwunye nwa gị ọ ga-ahụ gị ya na ntị hụpụta gị ya na mkpụrụ anya ga-agwa ya. Nature must surely visit you. Ụmụnne m, kedu ikpe kpere n'ụzọ ụtụtụ atata na-agbanyeghị na arụ adịrọ m. Biko kedu ka mmadụ ga-esi nwanne ya nwoke asị m ya si abroad bata mami ya wee chọtara ya dizge nwunye ya bụkwa ya na-ababa ya mgbe ọbụla ọ gbara bịa ya jikwa aka ya na-egosi onwe ya dịka nwata nwa agbọghọ asị onye si abroad bata mami ya kpọta for marriage. Anụzia marriage o chezi anya afọ mami ya ama nganwu ije, mami ya ama mbanwu moto, mami ya amago udu ukwu ọkpa na-enye nsogbu. Nwunye ya wee mụọ nwa bụ fọm o wee ruo mgbe na June ọ gị ya nwoke nwụrụ ya wee chekata ka ya esi wee kpọrọ mami ya wee bịa akwamozu ndị ọgọ, and ọ bụ na mami ya eso bịa ndị nwunye eji ya eso bịa anyị ncha na ebe anyị bụ ndị Igbo. Ya wee kwụọrọ onye si ya na Uber buru mami ya 100 and o ji wee buje mami ebe akwara ozu buchi ya taa maka ọkpa. A wee kwaba oge nwoke kwachọ. Then after nwunye papi ya kwacha oge ya nwoke a wee chụọ nwunye n'ọrụ bank. Ya ma bụkwa family na-eme nta na-eme imo. Nwunye ya mụcha nwa after 4 months. Wee sị nwunye ya na ị ga-eso wee gbaru no na 50 ka mma m ike fụ ụmụazị a na otu gọfụ be ụmụazị. Ụmụnne m ihe ọ bụ ihe ọjọọ. Nwunye wee tụtụrụ fon wee kpọba die si mba na nne die kpọrọ ya na fon si ya kwika kpọnatara na ụmụazị ifuru na mee nwe ha ọkpa dị m abanwu moto ihe ọ bụ okwu ọjọọ. Nwunye wee tụtụrụ iwe na-akpọ mami ya bagata na fon bakatara nne di ya bakatara nne ya batazia na room ebe ọ nọ na-asị ya na ya regret this marriage kwukata stọ nke aka okwu ya wee kwunye wee tụtụọ ya na ntị nwere onye ọbịa na-eri nke ọjọọ. Nwere onye ọbịa na-eri nke makwa ụmụ ụdị okwu nwa nwaanyị ga-agwa gị ma mmadụ ga-agwa gị ibie ya aka ọ mụ kwurie ọ sị na ụra ka ya mara ya. Nwunye ya wee tiwe wee kpọọ ụmụnne ya duto na ya bi na wa ụmụnne ya wee si na wee nwanyị wee magote makpụta inibia tụtụkọ ihe nwanne ya nwaanyị bụ si ya meze ha bịazie ka agwa ka o si anụ nwaanyị. Onye ọbụla bụ ibere na ya ọgbachie ya gbasatara nwunye nwa mkpụrụ ọbụla onye ọbụla kụrụ n'ụwa ị ga-ahọ ya. Kedu ihe bụ problem for? Imani chori you will you walk out from this place also both of you go and wash it. Obo na ndu a na iputara ụwa chuno ka ịbịa gasa abe mmadụ elu ga-agasa ga na ga-agasa ụzọ ga-agasa kpakpando ga-agasa gị. Ọ bụrụ na nne dị gị isi gị kpọnatara ya ihe ejikwa ọnụ ọma wee kwuo okwu a mana nwaanyị ahụ mana na ọ na-ewu ọkpa na-enye ya nsogbu ọ na-ayọ ya ukwu ebu wee bịa kwamozu papa gị ka ọ bụ na ndị nwunye dị esokwa wee bịa ọ rụzie na nke gị taa gị kpọnatara ya nwoke kwaga ibido mba. What is happening? Ị chọrọ ịnụ di na-abụ ụnụ mụrụ ya na fọsụ die di agba ya na fonu ka ọkọ gịnị ka ọ na-akọ nwe ya ọ na-akọ na-enwe isi na-edo anya gị na nwaanyị ahụ ọ na-azọ gịnị? Onye na-anụ ofu ebe na-egwu a na-eme nta gịnị ka gịnị ya nwa na-azọ? Ọ bụrụ ka sị na ahụ dị ya kasị n'ọnụ kata ọ jere ọ bụrụ ngwongwo bịa gị ihe ahụ ị na-achọkwa na ihe afịa. Agwa m di ya don't ever move an inch face your business. Ọkpọ gị na phone na pampas nwanyị na gị ya send ya ego
na kugori ya 2 years be ha ka gba ni ihe gbuwaziri mo obodo na mami abiaru we se de nwan ni ihu no maka ya ka eju chọ nwa ya n'ọrụ bank na bank manager na agbado nwa ya no maka ya ka bank manager ji we se tere nwa ya trap we chọ nwa ya we se which means obo na no I support ka nwa gị ra bank manager o say yes. Imagine ihe nne nwa tia agwana m unu na-eleru na anya nne unu before inu nwaanyị na mami anya before inu odi nene nne di gị nene nna di gị na ihe si n'ọnụ nne nwaanyị na-apụta nsi ya osi gịnị in everything was recorded. Ihe rogwe m na-eme m nwaanyị bụ nwaanyị kedu ihe bụ problem bikonu kini ka anyị na ụmụ nwoke na-azọnụ ine ruo this girl anya gụrụ akwụkwọ kịta onwe ike ọ bụrụ papi ya zụrụ ya n'akwụkwọ papi ya mecha bụrụ nna mmadụ mepee ọnụ kpụrụ ọbụla onye kụrụ ọ ga-ahụ ya onwe onye nne kwefuru ebe m anwabe m taa na echi sị na mara Chineke zụọ nwa gị azụọ ka m zụọ nke m ka ọ ga-abụ nwa m bịa be gị onye ga-aṅụrị nwa nke gị bịakwanụ be m onye ma aṅụrị ịsịkwanụ na ị gaghị azụ onye ọbụla tiri isi gee ntị nwada sị ka m na-agwa okwu nke ọbụla batara be gị bịa n'ọkụgụ tọpịa n'iro time out kpọpịa n'iro ọsịsọ ebere jee zụọ nwa ya nwoke zụọ nwa ya nwaanyị azụọ. What is happening? A na-eme na ọnụta adịrọ gịnị na-afịa ihe ahụ ị ga-eji nwa obi gị wee otu gị mee ihe ma ebu nne gị nne di gị ebu ada aga nwa ije na eju mkpọ aga wee bịa akwamozu papa gị gị kpọnatara ya nwa kedu ajọ okwu dị na ya ka ya fụ ụmụazị na ifugo na ya ada aganwu gwa m ma enwere ihe ọjọọ dị ebe a unu ga-afụcha ihe fụrụ unu.